Nwa. Asa. Baby. Nwa na. Ah. Chedo no na akpọ gị, ịnọ ka na akpọ gị. Nwa nwa asa asa. Ibu mkpọkpọ gị baby. Eh? Ka ijesi. Imechi ịgwa kịta. Achọrọ m ịgba gị asa. Like seriously. Ka efe ilu. Gwa m ka o si, gwa m ka o si. You're funny. Like no respect, no morals, no courtesy. Oh, wait. Hey, nwa dị sharp ọsọ. Nwa nwere ngabasị. Na-ekwa nwa. Baby, so gị bụ ya. Nwa, achọrọ m ịgba gị asa. Ifu nwa chie. Ichie, achọrọ m ịdrọpụ gị lines taa ya ka m gbaa gị asa na. Ifu mamịrị a na-anyụ n'isi ụtụtụ, nke a na-anyụ by 5:30. Enyo ya, gbanyere m ya n'ife a. Mma na-anwụ ya ngazi bụọ n'otu, ngazi bụọ n'efi. Mamịrị gị na-agwọ malaria. Nne, ụmụanụ gị bụrụ ekwensu, bee ya n'igwe. Si ya na mma bụ the son-in-law. Oh my gosh, I'm blushing. Agwa gị ụdị ya nyaa. I'm blushing. Ngwacha, ka m gwazie gị nke kịta. Ọ bụrụ na ị bụ HIV AIDS, nwa bụ ime, one thing must kill a man. Wait, are you okay? Are you normal? Is that how you do? Like stopping ladies around and be checking them, asking them out? Bịa, ana m eheti ife ndị mpi anya. Ana m eheti nonsense. Mgbe m kwụsịrị gaa ebe a ka m gbaa gị asa, ị sị na m enwere kọsi. Kịta imetụgo m aka, madam ị nwere kọsi. Aka imetụ m kịta iji ya. Nna gị kọsi kịta ya enye m kọsi bifo imetụ m aka iji ebe a na. Madam gbara ọgwụ gị nwụọ. Ejide gị ebe a ka m chụọ gị. Ime onye mbụ inecha m anya wuo m naanị. Mba, ime onye mbụ ọ na-enọ ma hapụgodu na gba n'otu bịa mezie. Ọ dịka na nwoke a nọ ọzọ. Ọ na-enọ ma ime onye mbụ onye obodo kwa. Eze ụmụ iyo papa nkụ onye nkụ na-ebe ebe na-akụzi na-aza ndị maara akwụkwọ. Nga chọọchị ọsọ na madam fada gbuo oge nnara chọọchị gbasaa onye ọbụla etido nwere ife na-eme. Stọpụ ọ ga ebe a ka m gbaa gị asa. Ị na-akọrọ m nọnsens. Ị wụọ m naanị. Madam onye kọsi. Madam onye kọsi. Were kọsi gị ji ebili ego na bank. Respect yourself. Ọ dịka ha erigo m ya ọsọ. Taa nwa na-eje ọsọ. Nwa na inwe ya. Nwa techaba. Ife atụ ya rọba na-eshi ekili mie na-awaịnịlị m ya na-eru oru mie taa nwa iwe ya ọsọ keko taa nwa gbuo m onwe eji onwe mere gbuo m ọsọ adịghị useless. I'm a useless human being. Taa ka ijezi ka arụkwa na Buhari mere im mmụọ akwa onye obodo oyibo nwoke nwoke na-elegodi nwoke na-elegodi. Hey, Chineke nwa na-aga ọsọ ka nwere ihe ọma m keko. Shot by Bigadna Vigras.